Mr. Peter, Onye Obodo, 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 ntị bambam mana mani ife nna lụkankam mụnwa adachi mụnwa tantam onye lụgị n'ogbe ịnụ pampam si ebe a pụọ asaka mụda ndị aka ịkọ onye obodo papa nkụ eze umeyo mụnwa na-akụ akụ ibute bọọlụ mụnwa kpaa gị ịbụrụ ụgba mụnwa saa gị daddy na mọmị ada Congrats. None. Thank you. Because once more, good afternoon, ladies and gentlemen. Good afternoon. Because one of my family, I know you know. Thank you guys for coming around. Unu man efe ta tabono. Yes. Only I know you know. For coming around. Tata muna nwunye nne kupute nwa. Bikon. Muna nwunye we na ase na deka unu su ebe we na na tata. Yes. When we celebrate, the spirit of celebration shall never depart from you and your household in Jesus' name. Ndị na-achọ nwa ya amụta nwa. Bikon. Kulo da no ngina mmadụ so we bia. Bikonu, na-etufu ihe mgbe ogologo aka ọdịkwa n'ụka mgbede. Yes, ọ bụ ife ọbụla. Eziokwu. Abala ka my wife jebu itebele unu ife ga-elie nne ife ga-ala ala. Relax ya, ife ọbụla na-eli bụ bọkọ. Abala nze nna m. Mụọ n'isi. Taa. Start now. If na Facebook, okay, na start. Ide na Facebook edelia. Now, kedozi agaba na ndị oge na elelekwa. Kesi maka entertainer one. Onye robot. Nwa ka mkpọkwa amakwa m ihe ọ na-akọ ebe ahụ. Nna ama m onye a na. My brother, big disappoint kwa na. Onye obodo na ebe a. Ọnwa ndị nzuzu a. I don't believe it. One yan. Oya kwakwa. Akasi you can my. Ogabia. He wa current bitters. Take it now. Start. My brother biko onwe ko sibe you want to go onye akpọkọ entertain elu m ndị mmadụ ebe a ọ na-aka abụ na-akpọ ya amara m ihe you want to go so biko anyị chọọ ka nyela ya aka wee entertain ndị Okay, tete ndị ba. Me MC oye nne. bịa anyị ọkali anyị na-arụ ọbụrụ MC nke anụ na-ekwu maka robot ndị a na-ete ihe white na ha na-ebe otu Okay, ndị na-aga ka Michael Jackson. ịmụ Mana ka nligodo ni nlicha ni me. bịa nụnụ nri abụrụ ibe niile relax ọkwa ebe nke bịa ọ bịa m ga-ebuteli special nri nke ị ga-adị special Mana ka ma nlicha ike adị. mba chelụnụ ndị a na-ebe akịtere ekwesịrị ka ebido entertain ebe ozugbo ilie nne kịta ahụ anyị baga alụ maka just relax maka ivi ga-eli Just ga-ala kupute nke m dobie one side. mmọkwa bịa nke bịara ọrụ ekwesị na abụrụ local gọọmenti ekwesị na bịa Mr. Peter, Don't say Charlie Boy say our mumu don't too much. Charlie Boy na your mumu na too much. You be mumu. You think say they wise. You are a mumu man. You are a mumu man. Hey. Say our mumu don't too much. daalụ biko ama nnu nna nwa nwere ibe egwu ga na-eme na na ibe ọ bụ ka ọ bụ so na ọnya Nim agụ. just relax you ọ na nwere si ọlụlụ nye ya onye Ụmụ anwa na-ata m n'azụ. ọlụ ka ịnụ dị nye gbanwa so biko nụ Nigeria is not for Charlie Boy. Nigeria is not for good luck Jonathan. Nigeria is not for Alhaji Mujahid Okpakara. It's not for us. The earlier we realize this, the earlier every one of you realize it, the better it will be.
that Nigeria is not for us. How many times will they tell you before you know that Nigeria is not for you? Okay? Okay, robot. Hey. Hey, they want to know they can knock you believe I'm school. Okay. Ese sigom. Yata yen se ta cinematic. Hey, bomba. I have you see mun ninkem na. Ni ago kwa. Hey, Cameraman. I'm one of my brother just join is Obodo. My brother called join here obi just come on na bazia ka mo ke gesi man bi kan join na ni ago. Well, just join there. Okay. Mbana na, Daniel. Badalo o. Yo wa. Obodo. Charlie boy, now you would too much. She say they why. Mumu man. As them throw the tear gas for something way bad for this shit. They just pray. They say our mumu done too much, our mumu done too much. You be mumu, you call other people mumu. They never show you say you be mumu. Nigeria is not for the Gani. Nigeria is not for Charlie boy. Nigeria is not for Alhaji Mujahid Dokbasara. Father, that's me, man. Shot by the Ghana Victors.